Agwa mmadụ n'ọkwụnụma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'iru. Biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana. Eze-Ana ị ga-adị Eze-Ana Ugochi Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru. Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru. Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu tempụl ọ ya adị, maka na eziokwu anwa jaja ndị okenye ga-adị fọnda mba gị, ndị ochie ya nyo fọnda mba gị. Fọdụ sikala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma. Bulu Baịbụl bịa akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa okpuru ụka adịkwa. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya. N'ụbọchị tata, isiokwu anyị ji wee bịa bụ ejiri mara onye mmiri. Yes, sayensị ọ ga-abụ ị na-afụ n'ime ndụ gị, ị malụ na onwe ị nwere link with waters and ihe atụ n'anya n'aka gị ka ị mee. Maka ndị ọbụta abụ izi ha na-afụ m na soshal midia, afọ echichi m ọzọ m bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. My mission is to help people live better life. Dịka anyị si kọwa isiokwu anyị n'ụbọchị tata, ihe niile ị ga-ama gbasara ndị mmiri ga-abụ ọ na-eme n'ebe ị nọ, ị marụ na ị kwesịrị ime the needful. Gee ntị maka ntị nke ọma. I can tell you that what you will learn today will change your life for good. Yes. Mana before anyị gaba n'iru, tata bụ Septemba 1. Taa ka anyị na-amalite aja nke ọnwa Septemba. Eji m n'aka na ndị niile sonyegoro anyị na aja nke ọnwa Ọgọst enwetasigo ihe onyonyo na WhatsApp ha. Ndị nọ na WhatsApp, ihe onyonyo etu anyị si wee chịkọta ya bụ aja nke ọnwa Ọgọst yesterday. Yes. So ọ bụrụ na ị chọrọ isonye na nke Septemba mana imebere ihe ị kwesịrị ime, tenụ ịmana ị kwesịrị ime ihe ị kwesịrị ime, chaatị ya m na WhatsApp. Mana ka nkọwalụ ihe ị kwesịrị ịma, aja anyị na-achụ kwa ọnwa bụ aja mbuli elu, aja ịpụta ihe,
aja esigoro na ya bụ nye ọtụtụ ndị mmadụ elu maka na ike dịrị na aja a na-achụ n'igwe maka na igwe bụ ike. Yes, and aja ị nwere ike isonyere anyị ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum, as long as you're under the sun, in under the power of the Almighty. Yes. Ndị na-esonye bụ na aja amarigo ka esi eme ya, mana maka gị bụ onye ọfụ na-anụ onu m, ihe ị ga-eme wu ị ga-forward ya 3 prayer request, then make donation token to the account number iji wee sonye na ya bụ aja. Ọ bụrụ na ime ya ịchatị ya m na WhatsApp 0813 8243 871. I repeat 0813 8243 871. Ịchatị ya m na WhatsApp a, aga m enyere gị aka gwazie gị ihe ndị ọzọ ị nwere ike ime. Ịchatị ya na WhatsApp a, ọ bụrụ na m epikiri my PA will pick it. Yes. Mana mgbe ọ bụla ị kpọrọ ya bụ nọmba ma ọ bụ send a message, be assured na ị ga-enweta response. Aja mbuli elu, ike dị na aja mbuli elu. Ihe ọ pụtara bụ na anyị ga-ewere ya 3 prayer request, place it before the altar, na-agọzi ọfọ, na-achụ aja, na-ekwubi okwu n'isi gị throughout ọnwa Septemba. Ụbọchị anyị ga-emechi, anyị ga-achụkwa aja dị iche iche, mee saraka dị iche iche. Anyị ga-ejekwa na mmiri jee chụọ aja enyile ọma n'isi ndị niile sonye na ya bụ aja. Batazie na temple chụọ aja to entities of powers dị iche iche, chụkwazie aja ebube eme saraka. I can tell you, akụzi na ọda, maka na what you don't know is only a mystery to you. So echi isonye na ya bụ aja, chaachị anyị na WhatsApp. Nke ọzọzi ọkwa dị mkpa bụ, ọ bụrụ na ị bụ child of the temple, n'iso na ndị kụrụ mba atọ mmụọ na-apụ apụ, ihe eji na nchegbu arụsị na-achụ ndị amoosu, echefuna na our annual festival na-abịa na 16th of September, and na ya bụ 16th of September ka Ogbuefi Eze-Ana Ugochi na-eri ji. Echefuna na aja nke ọnwa nke arụ anụnwa bụ annual festival. Atụrụ anya na onye ọbụla bụ child of the temple ga-anụ ya. Maka ndị nọ mba ofesi ma ọ bụ ndị nọ ebe tara aka na ha ma enwe ike ịbịawu, echefukwa na isend ihe aja gị, ọ dị very important. Then nke ọzọzi bụ aja nke festival nke arụ anụnwa ga-apụ nnukwute iche, maka na enwere ndị egwu ọdịnala dị iche iche ga-abịakwa mee ndị mmadụ obi aṅụrị n'ụbọchị ahụ. Ụbọchị ahụ ka a ga-erelease egwu etiri temple by Chinasa Igbo officially. Chinasa Igbo ga-anọkwu live. Eze nwaanyị mmiri akụ ga-anọkwu live na ndị egwu ọdịnala ndị ọzọ dị iche iche. Call one, call all, we are all invited. Then nke abụọ ihe kwesịrị ịma. Nke ọzọ, ọ bụrụ na ị bụ onye izi na-esonyere m maybe na From Eziokwu TV, mana ị chọrọ ka nkụzi ya n'ụta ka ịnụ nwee ya ọzọ, ma ọ bụ ka ishegharị ya mmadụ, jee na Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite, ọ na YouTube, ọ ma YouTube channel. Ebe a ka ị ga-enweta nkụzi a akụzi taa. Ebe a ka ị ga-enwetakwa nkụzi ndị ọzọ karịrị over 1000 lectures. Ihe a bụ nkụzi anyị na-akụzi n'ọdịnala Igbo kwa ụbọchị for years now. O nwere ihe ị chọrọ ịma gbasara ọdịnala Igbo anyị akụziri. Ịghọtara ya? Now, ọ bụrụ na ị na-esonyekwara anyị n'Eziokwu TV, mana o nwere Nollywood movie watch na this channel, yes, produced by my production, jee na Ugochi tubelu movie productions nọ na YouTube ka watch any of those movies. Ọ bụrụ na movie emere n'onu Igbo Nollywood movies, jee na Eziokwu TV Nollywood movies, ị ga-watch ya. Onwezie mmemme ndị ọzọ ị na-afụ na Eziokwu TV ị chọrọ iri watch, jee na YouTube Eziokwu TV ị watch ya. Then ka anyị gabazie n'iru n'anya bụ nkụzi anyị ji bịa. Yes, ekwuru m na nkụzi anyị ji bịa tata bụ ejiri mara onye mmiri. Sayensị ọ ga-abụ ị na-enweta
ịmarụ na ị nwere link with ndị mmiri. Ka nkọwara ụnụ ihe ụnụ amaghị. Nke mbụgoro bụ na ndị mmiri bụ ndị obiọma. Ndị mmiri bụ ndị na-eme mmadụ odogwu, ndị na-ebuli mmadụ elu, ndị na-eme mmadụ eji amatụ. I'm a living witness. O mere n'ime ihe o ji abụ nna amalụ ga-ata ewere m onwe m na-asaịta example ka ị malụ, maka na ọ bụrụ na a na-ama atụ ihe nwa ọ dị ka ọ dị n'oru. Ịghọtara ya? Onye ka m ji eji onwe m wee na-ama atụ. Nke bụ eziokwu bụ mmiri bụ ndụ. Mmiri anaghị enwe ilo. Ndị mmiri bụ feminine spirits. Yes, ha bụ ndị na-enwe obiọma dịka nne. You cannot do without water. Yes, ya etu Chineke si wee kee mmadụ. Yes, Chineke kere mmadụ na all the four cardinal points. All the four cardinal points zuru oke n'ahụ mmadụ. Mana sayensị gwara anyị, biology gwara anyị na 70% of your blood bụ mmiri. So you can't run away from waters. Ndị mmiri ewe ejighị ebuli ma sie enyi na dike. Ndị mmiri ewe ndị obiọma, mana ọ dị mwute na ndị mmadụ na-aghọta ihe ndị bụ ndị mmiri a. Ụfọdụ na-ebo ha ji na aja, ụfọdụ na-ebo ha so many things. Mmiri gafuo akpọ ndị mmiri, ihe nwa mee akpọ ndị mmiri. Ọtụtụ ndị mmadụ wee na-enwezi misconception about ndị mmiri a. Kentị, ihe na-achịkọwala gị bụ na ndị mmiri bụ ndị obiọma. You know them, you know peace. Yes. O nwere ihe ọbụla mbụ taa na-abụrụ ndị mmiri tinyere aka na ya wee gazie. I can tell you. Ihe na-achịkọwala gị bụ na ọ bụrụ na ị malụ ndị mmiri na ndị iwe onye mmiri na inwe link with water, either direct or indirect. Agwara m ụnụ na o nwere ndị nwere direct link with ndị mmiri, nwee ndị nwere indirect link with ndị mmiri. O nwere ndị bụ ndị mmiri kọọ onye mmiri ka ọ bụ. Ihe niile gbasara ya bụ ndị mmiri. Ndị mmiri kpọrọ ya oku. Nwee ndị bụ nwere indirect. Enwere ike ọ bụrụ na nne ya bụ onye mmiri. Yes, o nwere ike ọ bụrụ na nne ya bụ onye mmiri, because na nne ya bụ onye mmiri anwa, ndị mmiri nwee partial link with onye dị etu a. Ọ bụrụ ihe a na-edimandị n'aka onye mmiri a ka a na-edimandị n'aka onye a, depending ka isi wee gbaa ịbụrụ. Ịma na ala Igbo ka nkọwa ka esi ghọta ya. Ala Igbo nwere onye a na-akpọ nwa di ana mụrụ n'isi na agba ya. Yes, dị mụrụ nwa di ana ebe eso nụta mma gị. Ịmụrụ nwa di ana direct di a n'isi na agba gị. Etu ndị Igbo si atụ ya n'Igbo. Direct. Mana o nwere ebe mma gị mụrụ nwa di ana, ma ọ bụ ebe mpa gị mụrụ nwa di ana. Ebe ndị a ị asị na eso m nne m wee mụ, ma ọ bụ na-eso m nna m wee mụ. Ịghọtara ya? Ma ya na-akpọ ha nwa na nwa n'ime. Ịghọtara ya? Ezi onye a ọ bụrụ na iso nne m, onye a sị nwa m nwa na nwa n'ime. Ịghọtara ya? So ihe ọ pụtara na ịmụrụ direct. So etu a ka ọ dị na link with all these entities. So ihe na-achịkọwalụ gị bụ na ndị mmiri bụ ndị nwere ezigbote obiọma. Mgbe ọ bụla ị kpọkuru ha na-asa. The only thing ndị mmiri na-asọ bụ ndị mmiri na-asọ mpịtọ. Ọnya ka ndị mmiri, the primary signs, their symbol is immaculate white. You got that? Ndị mmiri, their primary color eji mara ha, they accept every other color except black. Yes, mana white is their main color. You can wear red, you can wear yellow, you can wear blue, but white is their main color because that is what they represent. They represent purity. They represent chastity. Onya batagoro na ọbụgoro ndị ụka Rom,
ha chi ikwu masalụ Virgin Maria, ha ga-asị gị na ọ bụ Virgin nwenarịsịrị ike, agwa gị na ọ bụ eze nwanyị ka ọ bụ adago. So mana ihe na-achịkọwala gị bụ na ndị mmiri bụ ndị obiọma. Elotara m mgbe m na-achọ ibido ọrụ m. Yes, one of the entities, elemental beings nke ọzọ bụ ndị mmiri. Yes, akwalụ m mmiri, akwalụ m ihe ọnụ na-eri after ka m lụsịrị ọrụ mmiri, complete ọrụ mmiri. Ihe mmelụ bụ nwee onye lụ onye bụ ọrụ mmiri rụrụ ya, mana ọ rụtachara ya bụ na o nwere rapa njego high quality high target. Yes, maka na anyị tụmụ na-esikwu bụ mụnwa goro ihe niile eji wee jeje alụrụ ya bụ ọrụ mmiri. Yes, mụnwa ji aka m baa ahịa goo ha ncha. Ihe nji wee gụ ya bụ na mma na ụfọdụ n'ime ndị na-arụ ọrụ na-ama ihe aghụghọ. O nwere ndị nwere ike inye ego, ọ dị very greedy, ọ gara igosi ihe egosi. Ụfọdụ ka ị ga-enye ego eme ihe aghụghọ. Example, ọ bụrụ na Ugochi tụwọrọ na temple onye na-alụghị ọrụ mmiri, ofu ewu na ofu ebulu ga-adịrịrị ya. Ofu ewu ahụ anyị ga-eji eje mmiri n'iru gị ma ọ bụrụ na ị nọ present. Yes, anyị batazie n'ụlọ anyị gbuo ebulu ahụ anyị ga-egbu bụ ebulu a ga-eji mesara aka n'ụlọ. Ọfụchi nọ n'ebe ahụ ị ga-esokwa wee rie. Mana o nwere ndị ị ga-eje na befa nyefee ego, ha anaghị ego ewu. O jechazie mmiri, o were ewu nke ọzọ ahụ ọsịzie gị oke na ewu nke inyezi dazi na ewu ma ọ wee ebunu nke a dịzi na bia n'ọnya ya egbuziri ndị otu ya. Ịnaba ọkpụrụ ya jee n'aha jele. Ịghọtara ya? Mana ana m agwa ndị otu anyị na-eme etu asị ụnụ na-aghọrị onwe ụnụ na-akpọcha ihu ọrụ ụnụ, maka na ndị mmiri kpọtara onye anwa na mana na onye a wetara ewu ahụ egburu ha. Kedu ihe batazi iji wee jee lee ya ele? Ụnụ nwa na-eji ele ha afọ a ụnụ enwekarịzie karịa mmadụ niile. O nwere ihe ọzọ ha na-ada eme. Ọ bụrụ na m rụrụ mmadụ ịnọ ọrụ mmiri one day, njecha mmiri wuchi ewu ịnọ representing one of them each, mma abatakwara ụlọ gbuo ebulu ịnọ to ndị mmiri nọ n'ụlọ. Yes, maka na ndị kpọtara ha ama mmadụ onye ha kpọtara. Mana o nwere ndị na-eme etu anwa, ọ bụrụ na mmadụ ịnọ ka ọ rụrụ ọrụ, o gbuo ofu, were ego ịtọ ndị ọzọ ahụ lee ya ele, ma ọ werekwa ego eti na ị na-aghọrị onye. Ndị na-aghọrị ndị kpọtara ha ama mmadụ onye ha kpọtara. Mana ịma ọnụ ị na-enye ndị otu ihe ha na-ebu ejisti injines ejekwu mmụọ. Ya ndị niile a na-ese ebe ụdị ego ahụ kedu ihe ha meziri? Arụ ọrụ ụlọ elu ala aghọ mmụọ ahụ ejiri aghọ eje na nke mma mmụọ. So ị na-achịkọwa bụ na ọ bụrụ na ị lụrụ ndị mmiri mmadụ ọrụ mmiri, kọba arụ ịmara ihe ị kwesịrị inye ndị mmiri nye ha maka mpịawa azụ gị. Na-emesịa apịawazie gị azụ isi na ndị mmiri abịakọ, mana ọgụ nwa na onwe gị jighara idebe the bargain. Ọ bụrụ na the bargain etu anyị nwasị alụ na temple bụ na n'ofu ewu na ofu ebu ga-adị mmiri involve na anyị na-arụ ọrụ mmiri. Nke ewu eji eje mmiri, nke ebunugbu nke a ga-egburu ndị mmiri nọ n'ụlọ. Ịghọtara ya? Wee mee sadaka. Na-eme like that. Imegidere ya kwụsị. Maka na imezie because of na o nwere mmadụ ịtọ ma ọ na-arụrụ ọrụ mmiri for the day, igbuoro ha ofu ebulu, then werezie ego ịtọ ndọrọ tii na akpa, ya deceiving yourself. Maka na ha nwa mmadụ ịnọ ka ha pụtara. So ha mere respect na ị ga-achụ aja mmadụ ịnọ. Ịghọtara ya? Ụmụ ihe ndị a so n'ihe na-agbalụ n'ọrụ ndị mmadụ ọrụ mmiri. Onye a nwere ike na-asị na-arụ ọrụ ọrụ mmiri ha militas gara aga. Nke ọzọkwa m chọrọ ịkọwalụ gị bụ na sayensị ị ga-ama na ọrụ a agarọ. Onye nke m so mụwa ji aka m wee ba n'ime ahịa maka ọsị na m gwara onwe m bụ mgbe agha amalite ego m ọrụ. Ụfọdụ ka m rụọ ọrụ ndị mmiri, kpọgota ndị mmiri. Dị na ihe mmeduta m enweghị anyị dị ya bịkọsa agbago m ọsọ agwụ dị. So m wee sị ya na ihe mere bụ na m ga-eji aka m jee gochi ihe niile ka ndị shọn ihe niile gocha ya bụrụ bịa. Maka na ama na my own case dị different. Achọ onye agbara ọrụ na keesi onye bụ ofeke. So kedu ihe m mere wee ji aha gochi ihe niile na jiri aka m jee go that high quality high target. Yes, I can remember with a very good color ngotara ya. Then
ime ihe nwaanyị ama n'ọrụ mmiri a ihe o mere maka ọ bịa afụ na dati akwa ngụta dị very quality ma ihe o mere o jee n'akụkụ dati akwa tọwarịa just nwa obere let's say 1 inch. Yes, tọwarịa nwa obere tụnye n'ime bafụ a ga-eji wee gbada mmiri weruzie sisi asị ndị ọzọ kobere onwe ọ ga-ewu ma na ọlụgo m gaị na uche ya na ọfụgo akwa ma na ọmago nwa mara high quality na ọ bụrụ obere akwa o mechazie ka ọma ọkwa eziokwu onye abụ onye m kwụrụ ụgwọ kwụọ ya ụgwọ ọfụma n'iti ego na ọsị m kwụọ ya na wọkmasị ibe ka m kwụrụ ya kwụcha ya nyekwu ya ewu ọ ya egbu ewu ahụ egburu ya n'ihu m yes egburu ya ọwụdo na nweta aja elebe ga enye mama mana si today o mere ka ọrịa aka na-enyekwa ego na mfe ya n'ụzọ ịghọtara ya then mana mgbe a rụchachiri ọrụ mmiri ahụ ruo n'abalị ndị mmiri m bịakwute m sị m na akwa ahụ nwaanyị agha chịrị na mgbede chita agụta akwa ọzọ yes na ọrụ mmiri m gara mana ọ gachara maka ihe na akwa ahụ nwaanyị a kwesịrị inye ichi nchi ha furapa na o ji gba ọsọ ahịa na ya daizi gụta nwa obere na ya kọrọ na ọ furapa ka mgbede gụta mana ha wee sị m maka nwaanyị a naghị apịwa ya azụ maka ihe ahụ obe bụkọs ọ bara mgbe ahụ na ma ọ bụrụ na ọkịta ekwechiri m iwu na ọ ga-adị kọmplit ọdọ mana nkịta mmadụ arụziri m so ihe mere owu je ahịa ọtụtụ go anada wan asị m enyezina ya ma akpọzina ya gbada mụ jiri aka m ji bịazie wee jee goo ye tinye ringi nwaanyị mmiri wolofu na n'ụlọ ọrịa mbọsị anyị na-agbada mmiri gotakwara nga tinye gotakwuchi ihe ọnụ na-eri ndị ọzọ jiri aka mgbarata na mmiri megide mechaa ya weruwa arapa anwa ticha ihe ọnụ na-eri ahụ tichaza the basic things then tikwa the ring anwa welu dat rapa anwa tinyere ha binyefa ha narịa ị mara ihe rapa ha na-arụ ihe rapa ha na-arụ ọbụla ihe abụ nkwụ ka ị na-agba ọ bụrụ na ala Igbo bụ ụnụ ị na-agba nkwụ ị na-egotara ọgọ nwaanyị akwa ma ọ gotalụ o nwere obodo ị ga-eji agwa ụlọ nwere ndị ị ga-egocha rapa ịghọtara ọnya gosiri na ị na-agba nkwụ so rapa anwa bara na ya bụ gosi na nkata ịrụ ọrụ mmiri ful n'ọrụ ga ịgba nkwụ in reverse ịghọtara ya so rapa ga-adị ya ihe rapa ahụ ga-arụ bụ na o nwere ike ọ bụrụ nwaanyị na-akụ azụ o nwere ike ọnwụ nwaanyị na-azụcha ụkwa o nwere ike ọnwụ nwaanyị bịa na mmiri bịa ha onugbu o nwere ike ọ ya na ebe ahụ mmiri eburu datrapa apụta o buru ha na-eto o were rapa ahụ ọ ma na ihe eji wee lụọ ọrụ mana obi aṅụrị ahụ ọ ga-enye ya ka a chọrọ ịghọtara ya ọ bụrụ ndị mmiri ada ndị mmụọ ada ama akwa ihe niile ya na-afọ etichara ebe ahụ mmadụ ya ewe ịghọtara ya like etu a na-awa eweta fanta n'ime ya o nwere onye ga na-akụ azụ nọ na mmiri aga ọgụba nna ka eme ihe ka ya na ụlọ je rie nri bifo yi n'oyi fụ ka fanta mmiri bụ fanta na-apụta kpọọ fanta ya ṅụrụ onwe ịghọtara ya ọ bụrụ mmụọ a na-eri ife ọ mmadụ rie ma na mmụọ eri ya maka na mmadụ wa ọnụ mmụọ so etu a ka ihe esi wee ma ọrụ mmiri gị ọgụ ọfụma ọ bụrụ maka ọrụ mmiri ka anyị bịara ekwu taa mana ihe njiwe okwu ya ka anyị digress ya leto ka ị wee ghọta ebe m si abịa na ọ bụrụ na ibuzi onye mmiri sayensị ga na-agba ọ na-eme n'ebe ị nọ ị marụ na iwu onye mmiri nke mbụgoro bụ ọ bụrụ na iwu onye mmiri ị ga-abụ onye fevọ ga na-eso ọ bụrụ na ịgọzie mmadụ onye a ga-abụ onye a gọziri agọzi and ekwuona m ya ọ bụrụ na ịbụ onye mmiri n'iwu onye mmiri ada gị na ndị mmiri dị na mma n'ime gị ihe kwesịrị ime. Remember how to pray for your partner. Whenever your partner want to go, maybe you're a woman, your husband whom you love so much want to go to work. Ọ chọrọ ije ọlụ. Boy, I see adị ma ya bịa ọ bụ ijide aka kwubie okwu n'isi ya. Ọkụ ndosi ndị otu m ndị mmiri m nekwa di m nọ ndị m fụrụ n'anya na ọ na-eje ọlụ ma ọ nọ na-eje ahịa n'ụbọchị taa biko gosikwa anya. I can tell you, say this prayer only when you love your husband genuinely. Whenever you are praying for this man, I can tell you, it work like magic. Maka ndị mmiri bụ ndị na-agọzi agọzi, mmiri adịghị enwe ilo. Ezigbo onye mmiri adịghị ebu iwe n'obi chichichi. Ihe eji ama onye mmiri, yes. Ị bụrụ onye na-ebu iwe chichichi mmadụ mee gị isi na iwu na ị ga-emekwa rịrịrịrịrị. Ọsọ ya bụ na elu na-ada. Onye mmiri. Go and mark my words.
onye mmiri nwere ike ịkpasuo ya iwe wee ya, mana obere oge iwe heze. Iwe ndị mmiri adịghị too strong. Yes, ọ mmadụ ka ọ bụ ịkpasuo ya iwe ya ewu ya, mana obere oge kwa kpofuo ya. Ha na-aka forgive easily. That is one of the signs eji ama onye mmiri. Ndị mmiri bụ ndị egwu na-amụ. And one thing, once you make them happy and they're happy with you, you will be blessed. Mmụọ so ha ga-agosi gị. Ị ga na-enweta favor, uncommon favor from them. Outside eji ama ndị mmiri. Ị bụrụ onye mmiri, ọ ngwa sign ị ga na-afụ. Fine ị ga na-afụ na ị nwere ike imechalụ mmadụ ọgọ. O nwere ike ma onye ahụ emere ya appreciate. Ọ na-emekwa. Imechalụ mmadụ ọgọ, ihe ọ ga-ejikwa ụgwọ abụrụ ihe ọjọọ. Yes, mana watch out ndị niile na-eme ụdị ihe etu a, etu ọnọdụ ha na-adị. Ọ bụrụ ime nwa mmiri ihe bụ isiokwu na mpịawa azụ sie ya akwụdokwa iwu mmụọ. So ọ bụrụ ya na ya. So nke mbụgoro bụ na ndị mmiri ewu ndị ha dị abụ ndị na-ata obi chichichi. No, ha na-abụ ndị egwu na-amụ. Onye akpata na ndị mmiri ọha nwa dị in charge of entertainment. I can tell you, real people, content creators, real people bụ ndị egwu na-amụ, ndị njakịrị, entertainers, musicians. I can tell you, 90% of them that is successful have link with waters. Maka ndị mmiri bụ ndị na-eweta egwu na-atọ ha. Onye bata mgbe ụfọdụ eto anyị dị elu ọrụ mmiri eto etiri ihe eji agba egwu, ihe egwu ma ọ bụ ihe eji akụ egwu. Yes, all the ha na-achọ. Ha na-achọ beautiful things. Ha na-amakwu mma. Ọ bụrụ nwoke ha na-adịkwu cute. Ya. So ọ bụchara iwu na ọ ya abụ physical mma. Yes, ha nwere ike ịma physical mma, mana mma nke obi tinye ha ya. Onye gụrụ egwu sịrị egwu m si na mmiri, o si na mmiri, egwu m si n'ikuku, o si na mmiri bịa. All the legend Oliver the Coco. I can tell you about Queen Teresa Ọnụọra. Ndị niile bụ ndị mmiri, o nwere ihe dị iche eji ama ha. Like Chinaza Ada Igbo onye egwu. So ya na-achịkọwara gị na ndị mmiri bụ ndị na ihe a na-achọ ka ha nwere that merry go round. Mana etekwara dia obi aṅụrị and entertainment for granted. Maka mpịawa azụ gị. So ọ ihe eji ama ndị mmiri. Ihe ọzọ eji ama ndị mmiri bụ na ndị mmiri bụ ndị na-ada ụda. You will always notice them. Yes, then they carry last. Yes. Ọ dị ha inborn. Ebe ọ bụla ha bịa, ha ga-emerịrị ihe ị ga-eji ma na ha anya. Ha nwere ike ịbụ silent achievers, but you can never ignore them because na mmiri enweghịlo. Ọ bụrụ na iwu onye mmiri mana ị mebere ihe ị kwesịrị ime, o nwere akara ntị ị ga na-enweta. Yes, ihe ndị a na-eme n'ebe ị nọ nwanne, all sign, and you must do the needful. O nwere ofu nwoke gwara m one day, ọ na-anụ one very beautiful woman. Ọ sị m na nwunye ya na ya makwara ihe na-eme nọkọta ya na nwunye enwe problem. Isi akịrị ya problem. Ọ sị m na o nwere ihe nya ya ejiri aka na ihe ọjọọ nwunye ya emere ya, mana na ọ na-agba ọnọkịta ya kpọ nwunye ya asị. Eburu nwoke mana nwaanyị ị na-anụ o mere nta, o mere imo, o nwere ihe ọ ya abụ na iji aka nọ ihe a ka o mere, mana ị na-anọkịta kpọ ya asị. Ịghọtara ya? Na ị na-anọkịta kpọ ya asị. Nwanne cheki ya, anyị na gị nwa bụ onye mmiri ma ọ na nwunye gị bụ onye mmiri. Can tell you, gị bụ nwaanyị, ọ bụrụ na ọ na-eme gị ịnọgide ịkpọ ya partner asị, eme nta, eme imo, ọ bụrụ na ọ na-eme gị, ọ dị likely na gị nwa bụ onye mmiri ma ọ bụ na partner ya nwa bụ onye mmiri.
and na imebere ihe atụrụ anya n'aka ka ime. Ọ bụrụ na imebere ihe atụrụ anya n'aka ka ime, o nwere ike ide eme ịnọgide because of na that your spiritual partner, you have not settled and make peace with that your onye mmiri. Then because of that same bonding between you and that your spiritual spouse, ọ ga na-eme gị mgbe ụfọdụ ihe etie ya earthly partner ementa emimo. Adị m ekwu maka ụmụ nwaanyị ndị nwere ajọ ọnụ, ndị amara eme, ndị bụ ajọ omume ha na-achụpụta ha na be di. Adị m ekwu maka ndị nda. Adị m ekwu maka gị nwa nwoke na-eme mpụ na-eme ọtụnụ ịṅụrụ nkwụ oge ọbụla na-abịa palọ. Ọ bụrụ ajọ omume gị ewu humanizer, ọ bụrụ ajọ omume gị na-esere gị na nwunye gị. Adị m ekwu maka gị. Ihe m na-ekwu owu ndị na-ebi ezigbo ndụ. Nwoke nwaanyị nwere ike ịsị, oh, this my husband is the best of any man I have dated in life. Nwunye gị ga na-ekwu ezigbo okwu n'isi gị, mana ọ ga-asịzi na ya amaghị ihe mere suddenly you gị nwa bụ husband ya, you began to irritate her. Gị nwa bụ husband ya, ọ dị enwezi mmasị n'ebe ị nọ. Gị na ya nọrọ, ọ ma na-enwezi mmasị. Ihe ọ ga na-emezi nwoke a just mee nnọọ ihe a. So that's joy, happiness, ma ọ wee ịfụnanya ahụ o nwere n'ebe ị nọ bụ ụnụ na-achọ ebido ọ nọgide ọ dịka ịfụnanya ahụ na-anyụ ọkụ. Ịghọtara ya? Nwanne bịa mee the needful. O nwere ike ọ bụrụ na spiritual spouse ya esenseritel dị afọ until o nwere ike mgbe anya jụziere oyi da isi jụọ ya oyi. O nwere ike ọzi because of na ọ like rosidie na-eme kasị ofe ihe, mana ọ bụrụ na ihe gbara ya breki, onwe oge ọ ga-erukwa, ọ ga-ejikwa aka ewesị ọmụnwa na-eme ihe dị etu a to my dear husband. Ifu na ihe ọ na-eme na ọ mara ụma. Ghọtara etu a ka o si wee dị na nwoke, etu a ka o si dị na nwaanyị. Ihe ọ pụtara bụ na ị nwere ike ịnọgide ịkpọ ya partner asị and no one any reason onye ihe enyewu. Maka na I have seen so many people. I have seen a woman, she told me that na ya amụrụzi na ya lost go appetite n'ebe di ya nọ. Na ya dị enwezi the feeling. Si oke nne, kedu ihe this man na-eme like? Asị m nke bụ eziokwu bụ na di ya fụrụ ya n'anya and o nwere ihe ya asị na ihe a ka di ya na-eme, mana na efu di ya na ya dị enwezi mkpanite etu ya si ewepụ na mbụ. Sister, you need help. You need help ka alụ ọlụ mmiri. Alụ ọlụ mmiri ka ime ụwa gị. Ka dị mmiri chi alụ n'ụzọ ime gịnị ka ime ụwa gị. Etu a ka ọ dịkwa gị nwa bụ brother. Let me talk to you. Mgbe ahụ ọ na-abụ ifuru nwunye gị a, ikwenyesie ike na nwunye gị abụ the best n'ụwa niile. Ementa eme imo ịnọkịta ịkpọ ya asị, brother, ị na-edi ka esetụrụ ndị mmiri, maka na ndị mmiri na-eme gị ha ịgbara ọkwụ n'ụma. Ịghọtara ya? Mgbe ọ bụla nwaanyị mmiri gị seritere, ya spiritual spouse seritere, nwaanyị ọbụla gị na-anọ n'elu ụwa ịkpọ ya asị. Ị na-ediri help, ị na-edi ka alụ ọrụ mmiri, ka agwa ya nwaanyị mmiri nye hapụ ka ịnụọ nwaanyị n'elu ụwa ka eme udo. O nwere ndị na-asị na ọka eje kewa ha na ndị spiritual spouse na-asị no, ikewe ya abụọ the best thing, mana ihe a ga-eme bụ ka eme udo, because you still need your spiritual spouse assistant in order to be successful here on earth. Ndị mmadụ na-ekwu okwu go and ka ekewa gị na ndị mmiri from because of na onye a bụ onye ụka eriri eri, so o so na ndị na-afụta ndị mmiri asị ndị ọjọọ. Onye na-asị ka o jee kewalụ gị na ndị mmiri gị, ọ bụrụ na ya na ndị mmiri nke ya dọrọ na mma, ọ ya akpọ ụgbada mmiri. So ụfọdụ nwa ịkpọ ụgbada mmiri gosi na ya na ndị mmiri nke ya dị na mma, ọtụtụ ka o kewa gị na ndị mmiri gị, ịma na o mee etu a na o churu gị echu.
ịghọtara ya ọ bụrụ na anapụghị ihe iji dị ebube ndị mmiri gị ndị otu gị a bụ ndị iji dị ebube ndị ga na-aba akị gị na mmụọ ka ị wee dee ude n'ụwa na mgbe a gazi napụzie gị ndị otu gị anwaghị awụ ya bakas bụ dia backbone ihe emezikwa ụwa gị so ịgwekwana ka mmadụ rie gị maka na onye akpara ọkpọrọ ụzọ akpa onye ọzọ ịgwana ka mmadụ kpaa gị mmadụ ịkpa gị bụ mmadụ esi gị ka eje kewaa gị na ndị mmiri ihe a ga-eme ewu udo ịghọtara ya udo ka a ga-eme maka na ụtọ ka atụba atọta ihe na gị na ndị mmiri gị dị na mma gbuo mmiri ngozi ocean blessings ka a ga na-enye gị ihe o kwesịrị ịbụ anyị mụnwa na-eme n'ọlụ mmiri bụ ka eme udo agwa ya spiritual spouse ya hapụ gị ka ị nụọ di ma ọ bụ ka ị nụọ nwaanyị n'elu ụwa ka ime ụwa gị imechagha n'udo a ịfụ omedi stọp zi gị instead ọ na-ewetara blessing na-agbalụ gị ọgụ ma nke ịma ma nke ịmara ihe ọ dị ka ya bụ enwere my ex girlfriend mụ na ya mgbe gburugburu mgbe togara aka yes but now ọ nwerozi ihe jikọrọ mụ na ya ịghọtara ya ọnụgodi mụnwa nwee famili nke m nwee famili mụnwa nwee nke m mana o nwere mgbe ọbụla o nwee chalenji ọbụla ma enwere ike isi gịnị ịpụta mụnwa ama ekwe ka mmadụ megide ya despite na enwerozi ihe dịka intimate relationship ka dị n'ụdị as in sexual intimate relationship but we are still friends. I can tell you ọ dịka onye gị na ya dịbụ na mma mgbe ị ka dị single emesizie ịnụọ di nyanwa nụọ nwaanyị mana relationship ụnụ dị very cordial to the extent na onwe ihe ọ na-eme you can go onwe ihe gị nwa na-eme o nwere ike ịbịa mana anụ na-adị emesi nke ọzọ o nwere ike ọ pụta n'ụzọ fụ ebe gị na mmadụ na-enwe problem ọ gbaa breki ọ sikere ihe dị ha wugoro the case ghọtara ya mana onwe ọzọ ihe ọbụla jikọrọ ụnụ n'ụdị nke ọzọ onye abụ otu a ka o kwesịrị ịdị so gị na relationship ndị mmiri kwesịrị ịbụ cordial ghọtara ya ha ma na-agasaziri gị ihe then ị na-eme ụwa gị so ọ bụrụ na ihe mere iji wee ghara inwedị feeling n'ebe ya partner nọ bụ is very sudden ọ bụrụ na o nwere aja agwa but all of a sudden you lose your interest n'ebe ya partner nọ o nwere ike ọ bụrụ ya fiancé suddenly you lose your interest something is responsible o nwere sign na ị ga na-afụkwa n'ebe ị nọ gị nwa agbọghọbịa ụmụ agbọghọ ekene m ụnụ yes o nwere sign ị ga na-afụ n'ebe ị nọ sign ị ga na-afụ n'ebe ị nọ na nwoke nwere ike fụ gị ebe ị bịara mmemme ma ọ fụ gị na moto ọ laikịa gị nara ụfọdụ nọmba kwezie ngwa na ọ ya akpọghị echi ọkpọrọ gị echi ọkpọrọ nwanne echi ọkpọrọ 1 month ọkpọrọ 2 months nwanne ọ bụrụ ofu onye ọ bụrụ ịbụ ọ bụrụ ịtọ ọ bụrụ ịnọ ha nwere ike ọfụ gị izi ime ịdị attractive ọ naruo n'ụlọ ochejie mind ihe na-emekwa yes ọ dị possible ọ na-eme ngwa ndị nwere ike ịmụ na ọfụrụ gị nara nọmba kpọọ gị adịde gị na-enwezi out na ụlọ ejego na itri ọ bụ ọgwa need mind much na ọ na ijere ebe ahụ enye gị otu bọtụlụ malt ṅụọ ịṅụchaa otu bọtụlụ malt ego plate of soup taa onye ga-ego moto ịgba moto naba ka ọ kpọzie ya echi ọ kpọrọzie ọ nwere ike ọ na-alụrụ change mind ọ bụ ọgwa na ispendịrị n'ịnarịa nnukwu ego ọ bụ ọgwa na n'imere ka o spend much mere ka o ji change mind ya mana ihe so gị mere ọ naruo ofu iluzie na ya does comfortable with you so many things nwere ike ịkọsụ nke anywhere otu nwere ike ịkọsụ nke ọzọ emewe udo wute ndị otu gị ndị mmiri gị nwere ike ịkọsụ ya kama na afa gị determine weda na ndị mmiri gị kọsụrụ nke ma ọ bụ ụchụ mana ka m gwakwa gị ịbụrụ onye mmiri o nwere ihe ndị mmiri na-asọ maka ka a na-ekwu ọnwa ka a na-ekwu ibie ka onye bụ mmadụ na-agbara onye yi akwa ọcha ka onye yi akwa ọcha na-agbara onye bụ mmadụ ọkwa eziokwu yes sayensị ndị mmiri na-achọ ọ bụ ị ga-abụ onye na-egosi ịfụnanya to ihe niile ekere ya naturally ndị mmiri bụ ndị obiọma so you must be somebody na expression of love to ihe ọbụla Chukwu kere eke
ọ dị very important. Nke abụọ bụ na o nwere ụfọdụ ihe sayensị ị ga-agbara ọsọ, karakta ị ga-agbara ọsọ. Ọ bụrụ na mmadụ dịghị ego ụzọ tinye gị n'ụdị karakta dị etu a, ndị mmiri ga-agbakụdo gị azụ, ị ga na-enwe mpịawa azụ. Onye mmiri adịghị emekwa ka ime na ndị ọzọ na-eme. Ihe ọmụmaatụ, onye mmiri anaghị agwọkwa ọgwụ, maka na mmiri na-emebi ọgwụ. Mmiri na ọgwụ adịghị arụ ka onye abatara na o nwere ọgwụ ọ ya bụ agwụcha, ọ bụrụ na achọ imebi ebure jesukwu ya na mmiri. Ịghọtara ya? Maka ihe onye nwe onye gbu nwa mmiri ije gwana na be dibịa ọbụla si ka ya gwọọ ọgwụ, ọ gwọọrụ gị ọgwụ. No, ndị mmiri na ọgwụ adịghị alụkọ. Kama ị ya agwọ jee ebe dibịa je gwọwa ọgwụ, onwe arụsị ịma jee chụọla arụsị aja na arụsị na ndị mmiri na-alụkọ. Ịghọtara ya? Mana ejekwa na be dibịa si ya ka ị gwọọ ọgwụ. Ihe na be dibịa je gwọọ ọgwụ mana iwe ezigbo onye mmiri, ọgwụ agha ma arụ ọrụ. Ihe ga-emenụ n'ikpeazụ gị na dibịa ga-esebe okwu, ị ga-asị na ọ mara ihe ọ lụrụ ma ọ na ogburu wayo, mana ọ maka na ihe ndị so gịnụ mebiri ya bụ ọgwụ. Ịghọtara ya? Ka akwụkwọ ofu onye mmiri ejiri mara onye mmiri adị agwọkwa ọgwụ. Onye mmiri adịghị etinyekwa aka n'ịkwafu ọbara. Ndị mmiri wụkwa purity, immaculate white. Wepụkwa aka ejiri mara onye mmiri. Onye mmiri adịghị etinyekwa aka n'ịgwọ ọgwụ ọbụla ma ọ bụ ịkwafu ọbara ọbụla n'ụdị ọbụla. Ịbụrụkwa onye mmiri, wepụkwa aka ma itinye aka n'ịkwafu ọbara n'ụdị ọbụla, weda ma ọ n'ụdị abortion ma ọ bụ na igbu mmadụ direct. Wepụkwa aka na ya maka mpịawa azụ. Ndị Igbo na-atụkwa ilu si na oke soro ngwere maa mmiri na ọkọcha ngwere na ọma aka oke. Ịsịkwana ka ime na ndị ọzọ na-eme, maka na chi awụ otu. Ndị Igbo na-abịa ya n'afa na chi awụ otu. Yes, ihe so gị na ihe so onye ọzọ abụrụkwa ofu maka mpịawa azụ. Nke ọzọkwa bụ onye mmiri na-asọ. Ndị mmiri na-asọ mpịtọ. Ịbụrụ onye mmiri, ị kwesịrị ịda asọ mpịtọ, apịtọs. Yes, o nwere ihe ọdịnala Igbo na-ekwu. Ọ bụrụ na iwe onye mmiri for any reason ịchọ ịnụ nwaanyị officially 1, 2, 3 according to ihe imewu. Yes, n'ọdịnala Igbo ịnụ multiple wives abụrụ problem. Yes, aka m ga-ekuzi echi. Yes, mana ezumezu gị na mmụọ niile gị na ha so ga-ama na onye abụ nwunye gị, na onye abụ nwunye gị, na onye abụ nwunye gị. Nke abalị anabatara ya. Mana ihe ndị mmiri na-asọ ọgwụ mpịtọ. Isi na nkwụ fee n'ụkwa, isi na Elizabeth fee na Ngozi, si na Ngozi banye n'Ijeọma, si Ijeọma banye na Nkiruka, si na Nkiruka banye n'aka Editi. Ndị mmiri na-asụ ya, ọ mpịtọ ka ọ bụ. So ihe ndị a bụ ihe ndị mmiri na-asọ. Eji mmadụ ndị mmiri bụ na ime etinye aka n'ụdị ihe dị etu a. Ọ bụrụ na relationship, ihe addition na one door have closed before banye n'ọzọ. Where one door close, another one open. So ọ bụrụ na for any reason na onye na-etu a na ọdabarọsị gị dị ya, you can move on. Mana ọ bụrụ na onye nke abịa n'ụtụtụ, onye nke abịa na mgbede, onye nke ọ ga-abịa echi, nwanne echi ị na-atụ ya ka swel, ọbara maka mpịawa azụ. Ị bụrụ ezigbo onye mmiri, ị ga na-asọ mpịtọ. Yes, mana ọ bụrụ na ị mara onwe gị, enwere ike bad company and bad friendship elidie gị into ụdị ihe dị etu a. So ihe eji mara onye mmiri bụ na ihe ndị a ị ga-asụ ya, ihe ndị a imekwanye ya na ndị ọzọ na-eme. Ka m kwụsị ebe a. Ọ bụrụ na sayensị ndị a nkụwalụ na o nwere ka ndị mmiri si enye gị nsogbu, chekwa onye maara anya ya. Nke ọzọ nwa ọdị n'ọzọ m chọrọ inye ndị mmadụ bụ onye ọbụla na-asị na ọ na-alụrụ gị ọrụ mmiri. Ọ bụrụ dibịa niile na-eje na mmiri, maka na ọ bụrụ dibịa niile bụ onye mmiri. Onye ọbụla sị na ya na-alụrụ gị ọrụ mmiri mana ọ dị agbada mmiri, na ọ ga-anọ na bee wee lụọ ọrụ gị ọrụ mmiri, ikwekwana. Ghọtara ya? Ụdị ife a adrọ. Onye ọbụla nwere link with water, we have stream, ọ na-eje wee je rụọ ọrụ. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a, ma ọ bụ na ịchọ ka agbara gị afa mmiri, send alụ meseji na WhatsApp 08138243871. I repeat, 08138243871.
n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwuo m okwu isi okwu ngozi n'isi ndị niile bụ ndị Friends of the Temple, ya na n'isi ndị Children of the Temple, ya nakwazi n'isi ndị na-esonyere anyị na aja anyị na-achụ kwa ọnwa na ndị ihe niile anyị na-eme na-amasị n'Eziokwu TV ma ọ bụ na our social media handles, ndị na-enye aka wee na-agbasa ozi our channel. Asị nke ọma ka meela ụnụ, asị m na ihe ọma dị iche emela ụnụ, asị m na onye na-achụ ụnụ ga-ada, onye echecha ihe ọjọọ ya eme na ọ ya eme onwe. Asị m na ụnụ ga-ejere obodo na ụnụ ya nara obodo, na ụnụ ga-adịkwazị ka echi, maka na echi adịghị agwụ agwụ. Ife ọma ga-emere ụnụ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie, ka ọ dịkwa n'oge awa nke eziokwu echi niile. Daalụnụ. Maka ndị na-esonyere m na YouTube and social media ndị ọzọ, ndị chọrọ ịchat m direct, nwekwara ike ịchat m na my personal WhatsApp number 0805 78 37 672. I repeat, 0805 78 37 672. Ya gazie n'ọfọ.